Ndị be anyị ụtụtụ ọma nọ. Asị m na ụtụtụ ya mara nwoke mma maara nwaanyị mma. Na-agụpe ụzọ agụpe ọnụ. Ibe anyị na-ayọdu kwado nke anyị eri bịala anyị, nke eri anyị gbaala anyị ọsọ. Chukwu okike abịama eze a na-ekwutala ọgwụ badike ba mma dike ndikelere dike a na-eti ụgọma n'isi ọsọ na ụmụ mmụọ na ji isi ya akpa otukwu iji ya na-esoro mma ọ na-ebi na mma a na-esore. Ndị be anyị nekwe na ọjị ka m ji n'aka wee na-agọ na-ekpe ile ọma n'isi ụmụ Igbo wee na-asị na nwaafọ Igbo ọ na-enye ha dịka ọmụnkwụ maka na ọmụnkwụ butekwara ụzọ kpelekwa azụ. Wee na-asị na nwaafọ Igbo ọbụla na ije enye ha dịka ije nkịta maka na nkịta na-awa ọga ihu ọga azụ. N'ọgbọchị Chukwu kere mkpi ka o kere ibu, mkpi wee sị na ibu adịghị atụjikwana ya egwu. Mkpi ya bụ n'isi ibu, awọ na ibu, nke ya bụ na ngada ibu. Na nwaafọ Igbo ọ na-ya adị ka anụ abụba maka na anụ abụba ji aka ya emenwu onwe ya ọkụ. Nwaafọ Igbo ọ na-eji eji na mgbogo Chukwu na tii n'aka ka o nwere onwe ya na ọkwa na-adị mma ka o ji wee jewe. Si na nwaafọ Igbo ọ na afọ ya mara nwaafọ Igbo ọnwụ na mma na nwaafọ Igbo ọ na-eje na-ewere ibe ọma ya n'ahịrị ma na eke ma na oye ma na afọ ma na nkwọ. Iwere okwukwe ikpole m ise na ibe dibịa na-agwọ mbrenale na dibịa anaghị agwa a na-eli n'ozu. Ọmụnwa wee zi inu 001 ome nke ntị na-anụ ntị adụkwa. Ayi ndidi bụ ọgwụ ụwa.